enwere m enyi nwoke mgbe m nọ university. Mana enyi m nwoke anụnwa ada aga akwụkwọ, mụnwa bụ ihe na-eje akwụkwọ kwa ịghọtago. So m wee gụsị akwụkwọ wee pụta wee jụbịa sị ake maka marriage. Ọ sị m na ya dube redio. Ọ sị m nne. So dị ụtọ na ndị befa na-edistọb ya na-asị anya na ọ dị maka na mgbe ya na-agwa anyị ihe anụnwa na anya nwado 28 na-aga 29 years. So parents adịghịzi comfortable na-aba na-asị anya na ọ dị and n'eziokwu eziokwu ndị di na-abịali ya. Nya wee choose one of the man. Ịghọtago nya na ya na-abụ wee bili na the guy ji ego na the guy do not very nice guy. Nya wee nubi osi m nne after 1 year na fa mụtara nwa. Nya wee jekwube enyi nwoke afọ. Wee luo nya na ya na-abụ wee sebe ibongi. Nya mụọ nke izizi ọbụlụ nwoke, mụọ nke ibu ọbụlụ nwaanyị. Nya kwụsị ijekwu ya ịghọtago. Asị m nne oluo one day nya na-aga n'ụzọ. Wee fụ nwoke kpụ mma na-achụ nwunye maka na ọ mụọla ya nwa onye ọzọ. Andị n'obeki gị dị mma, dị umeanụ bụlụ ọbala n'aka na-agba ọsọ dị manụ kpọrọ mma na-achụ ya. Ọ sị m nne na that day ka ya nọ wee chebe echiche ụwa ya. Ọ sị m nne na that day na ya kwụọla ọtọ si na mmadụ pụọ. Ụmụaka a na-etofe a na-eyi the ex. Ụmụaka a na-etofe a na-eyi enweọra mmụọ. Ọ sị m ụjọba anya ruo na ya mara ife a ga-eme ife nke gbasasị anya. Nya wee gbakwala ọsọ wee jekwekwe that man. Wee luo wee kọbali ya sị ya na nnekwu ihe nya fọlụ na ọ bụrụ na di ya mala ihe a na ọ ga-egbukwu ya na emego nnọọ mistake na di ebukwe fearless man nkenwa. The man wee tie wee sị ya so na ịmụọrị ụmụaka na ya mọrọ di na-eti wee si ya oke na ọ bụrụ na ọ ma na di ya ga-ama andị na ọ malụ na ọ ga-achụpụ ya ya na obi ya kịta na ya adugo ready with ụmụaka na-abafu ya gwa di ya. Mana ọ bụrụkwa na ọ gwọrọ di ya wee nụọ nwaanyị na ọ bụrụ na achụpụ ya shishi tọlọ na ama nyekweli aka iji wezu ụmụaka afọ na ọ ga-atagbu onwe n'afụfụ. Ọ sị m nne ihe akwụla ọtọ gbaka anyị isi. Mgbe si ya like ọ na-akọlụ m ihe a o kwerezi m odidi. Mgbe si ya just 1 year gbalụ tiritiri gbajekwube nwoke ọzọ felu ka nnụnụ arụ ọdụkwa gị. Ọ sị m nne na ife kpatali anụ bụ na di eji ego andị na ọ na-eme ọfụma andị na ọdụ handsome. Ya fụla etu ụmụ nwaanyị si ekenie na-achọta ya ịmagolu na-amụsị ya amụ. Ụjọ wee tụbi ya ịmagolu ndị mmadụ na-asị ya na o nwere nke ya kwụsị one day wee na-asị ya ya abịazi n'afụ die. Ọ sị ya nwoke gị jee nọla ana ịzagolo oke na ofu ụkwụ ka iji wee kwụlụ na ngwula ịmụtabe nwa over 1 year. Si m n'iru pụọ iru n'oge ịgwa mma abịazi n'afụ di gị until ị mụọlị ya nwa. Ọ sị m nọ ihe akụlụ ya n'isi ka dawawa m ya wee mere ọsọ wee chọba solution. Ọ sị m nne na kịta na ike gwụlụ ya na ya mara ife a ga-eme ya na-ene ụmụ ya anya ụjọ na-atụ ya ya na-ene di anya ụjọ na-atụ ya na-asị ka ịbọsị ọ ga-achọpụta ife na-emenụ. Ọ sị m mana n'aka nke ọzọ n'ịgwakwa m eziokwu n'ihe anụnwa bụ kịta 4 to 5 years after ụmụaka na-abụọ n'afụbekwe anything n'afụbe anything ịghọtago n'amara ife a ga-eme enyi nwoke anụnwa na-akwa inye ọkụ n'ike si anya gwa die ka ọ chụpụ ya ka ọ bịa n'obi ya ya gwa die ịmagolu ya wesị ka amala ife ndị mmadụ lụ ewo ịnyụla epulepụ gị bụ nwaanyị ịnyụla epulepụ ewo ihe nke a ewutegbuo m just 1 year inyere this guy chance at all. Assuming after 1 year ahụ n'isi ya na nnekwenu na mụ na gị na-aba nọgo 1 year nothing to show ka anyị jee n'ọgwụ ka anyị jee mara ife bụ nsogbu but you didn't do that then ị gwarọkwana ya as in when ndidi ka ọ complain godu once before i wee move no maka na onye ezi complain ka iji wee move o je mụọlụ nwoke ọzọ ụmụaka na-aba abụrọ nke iji ụwa nwoke nọkwala kịta ado happy na-atụgụ gift like you said na a good man ka ọ bụ ama m na ị wetala m for solution but I will bring you. Yes, gị gwa nyela nsị na akwa gị ndị nwa
O nwere ike kịta this man na-eche after 2 years kunu jee ụlọọgwụ. Listen, sometimes a na-enwe low spa. Yeah. O nwere ike ọ bụla ya bụ nsogbu this man. Olu enye na-enwe obele aka, ọ dị good. Ọ bụla efulefu gịnị a na-abọ yigidere ọjụ na ọma nnugo. Yikwudokwa ya na nwaanyị ọzọ which you told me na o nwere bọsị ịbata kwudo ya na nwaanyị ọzọ. Ịnụkwa dị ọzọ ka ibukwele onwe gị jee bunye o. Isikwa m na di gị kakwu ya mma. Mfate ike gwụrụ m. Ama m na ịchọ ịgbadasị ụkwụ na ana ike na be di gị, mana kịta anụnwa o nwere ụkwụ dị na ana atọ maka na ụkwụ gị na-abọdụ n'elu. Anything can happen because na nwere ife nwoke a mee gị. It is all you. It is all you. Ọ kịta ka ị asịzi aka eji mfate ọ bụrụkwa na this man chọrọ nwa ọzọ, ọ bụrụ na ị mụrụọlịa nwa, ọ ga-edu gị je ụlọọgwụ ka eje mara ife mee, right? So na o nwere ife megide enu this man aghara ịma. Ịjụọ m na ife m ga-agwa gị bụ ebe unu nọ go 4 to 5 years ọ bụrụ that na o nwere nwa ọzọ ịfụrụ, ọ pụghị ịghọtago na nwa jee nene onwe gị wetelu di gị si a na izuru ezu. Denu sizie nyanwa jee nene onwe ya na unu chọkwuru ụmụaka ọzọ. Ọ bụrụ na o jezie n'ụlọ ọgwụ fụzia na ya bụrụ oke, ịghọta na ọ natazi o nwere ike jụba gị etisi mụta ụmụaka o decide to be with you with the 2 kids. That is the only way. Nye chance. Maka ọzọ kịta ịma nyekwu ya chance ịgbakwalụ lelelele chịlụ ụmụaka na abụọ gbakwulukwa enyi gị nwoke. Ike gwụrụ. Mmadụ na-eji n'ife nkwu wee judge. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.